Ndewo. Hello. I'm Yvonne Mbanefo. Abụ m Yvonne Mbanefo. This is another one of our daily Igbo words and phrases. Today's Igbo word is Ọkụ. Ọkụ means bowl. Learn how to say it by repeating after me. Ọkụ. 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 You can only learn how to say it by practicing. Examples of sentences using the word ọkụ are: Nke a bụ ọkụ ofe. Nke a bụ ọkụ ofe. Nke a bụ ọkụ ofe. Obere oroma asaa dị n'ọkụ a. Obere oroma asaa dị n'ọkụ a. Obere oroma asaa dị n'ọkụ a. Ọkụ jupụtara ebe a. Ọkụ jupụtara ebe a. Ọkụ jupụtara ebe a. Ọkụ ndị a na-acha ndụ ndụ. Ọkụ ndị a na-acha ndụ ndụ. Ọkụ ndị a na-acha ndụ ndụ. Ọkụ. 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 Aha m bụ Yvonne Mbanefo. My name is Yvonne Mbanefo, and this has been one of our daily Igbo words and phrases. Ka o mesịa. See you later.